Ndewo na Igbo ndị ọma anyị ji eme ọnụ. Anyị abịakwana n'oge ndị Igbo n'ụbọchị taa, oge mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Aka m bụkwa ezigbo nwanne unu nwaanyị, Ada Nnewi, Ada ndị gboo. Ife anyị nwere ikwu n'ụbọchị taa bụ ife gbasara ụmụ nwaanyị. Ọ bụrụ na ị bụ nwata nwaanyị na oge gị agbagonitego, na ahọ ndụ gị agbagotabago, nke ndị oyibo na-akpọ menopause, ma ọ bụ na ị ka dị n'obere mana nsọ nwaanyị gị na-afụ gị ụfụ, ma ọ bụ na ọ da aga dịka o si kwesị ịda aga, ngwa gee ntị na anyị wetelu gị ife ị ga-eji na-enyere ndụ gị aka n'ebe ọ gbasara nsọ nwaanyị gị. Ndị be anyị na-akpọ ya ụcha ụcha. Afa a na-akpọ ya hiri nne ma baa ụba. Ọ dị ka ndị ogbe unu si akpọ ya. Iwetelu m ya, iwetelu mụ nke anyị na-akpọ eji ginger wee malụ. Saalụ m ya mmiri nke ọma, sinyelu m ya n'ite. Chetakwa na m gwara unu n'oge gara aga, ma ọ bụrụ na ị na-esiri m ọgwụ gị, gbakwa mbọ fụ na mmanụ nri, mmanụ Igbo adịghị na ya bụ ite iji esi ọgwụ, maka na mmanụ Igbo na-emebi ọgwụ. Saalụ m ya, sielu m ya, na-aṅụrụ m ya ụtụtụ na abalị. Ngwa ngwa oge iji afụ nsọ gị ruru, na ị ga-ebido fụba ife dị iche na ya bụ ọnọdụ ịfụ nsọ gị dịka nwata nwaanyị. Ndewo. Na eji m n'aka na unu ghọtara ihe anyị kọwara n'ụbọchị taa. Ọ bụrụ na ị nwere ife mgbagwoju anya ma ọ bụ ajụjụ, jee n'igwe eji ezisa ozi a na-akpọ comment section ka ị jụọ anyị ajụjụ. Pinyekwara anyị aka n'ebe edelu subscribe ka ị nwee ike ị na-enweta ozi ọfụ ngwa ngwa anyị mere ejije ọfụ. Ndewonu.